Igbo bụ Igbo na-eburu m bata ọgbọ asị njikere ugo onye a na-ekwu ugo ja ugonzu ugo chara acha maka na eziokwu asị na udere ka n'aka na-amapụ ozu afọ ebe udene kara aka na-amapụ ozu afọ ndị Igbo kara aka na-emezi gịnị ka njụọ asị na ike nke onye na-edo onye ike nke mmadụ ire esi onye ọkụ o ji eme ọkwa dị ire edotara nkịta ọma ataji onye ama ibe ọgwọ Igbo ka njukene ndị ọkpụkpụ mmadụ na Igbo nọzi na-eyi ka njụọ ka m biri gwa ya were gborogotebe maka na achọrọ nka rụtụ aka ebe ọ na-emetụrụ ihe ibe maka na eziokwu o nwere ka oyi abụọ dịrị m aba ma osite chere nwoke onugwu ọmarachakwuo eze ngwa gene ntị o nwere ndị gbara ike na Igbo gboo gboo ndị abụ eji mara mba pawa mike ọnọzi na ọkwa ọgwụgwọ ka njụwa onye nwụọ na Igbo echezọ ya mma chezọ nyụọ ya anya kedu maka okonkwo asaa 77 n'Enugwu ukwu odogwu a na-ekwu anwụgo ama chezọ nyụọ ya anya mana o nwere nke na-agbaba m obo agwụ tolo n'Enugwu ukwu mkpaka ije Enugwu ajebegbuo wee tibe okoko Igbo echefu ugwo ndị mmadụ ọma bụrụ adị ibe eziokwu na ana na-erikwa ibe a sị ma na be anyị na-erikwa ibe ọma bụrụ nne ndị anarigboro ya gụọ na eghara one ka njọba ka nchetegere ndị nwụrụ anwụ ọdụmegwu Emeka ọdụmegwu Ojukwu ebe ka o jebere ọkwụ ọgwụgwọ wee tibe okoko kedu dị maka ide eji ogwugwu na nnọfịa ọnụnụ na mara ife zọrọ na-abịa kedu maka ugo akwụ na nke ogbughara edo eme ọkwa ọnabago Igbo ka njuke n'ụlọ ndị afọ gbara ike na Igbo ọnọdị n'eyi ka ncheta ofu nwata nwaanyị gbara aja ike prọfesọ dọrọ nke m akọnyere ọnọdụ n'eyi ọkwa ọgwụgwọ Igbo ochezọ a sị na a na-eri ozu dibịa na-agwọ nta agwọ nke onye agwa na-eri ozu mana ndị Igbo ka njụọ ọ na-abụ onye nwaanyị emenyụ ọwara ya ka njụwa jụọ ndị Igbo ba anyị echezọ ekwuwe ebe anyị ibe nekwe ndị Yoruba ndị bebe nwụrụ gboo na-ekene mgbe awolowo nwụrụ Yoruba ka na-echeta awolowo ruo tata mana ndị Igbo nwere onye ọ da-echezọchagwo kedu maka Wilberforce Chukwu ka dị Igbo ike nke oyi na ọma mbara oyi ọfọ oyi ọkwa ọnwụgo Igbo ochezọ onye ama ibe ka mkpokere Zik Igbo niile nke akpọrọ Zik of Africa na-amakwa na o nwere ka o si wee dị mana ọnwụgo Igbo ochezọ ndị Igbo be anyị ka njụwa ọ na-abụ onye gboro eso n'ebe ya ọka mma ọkwa na-abịa echeta ochie ọhụụ ama akpọ dịka ihu kedu ka anyị ji echekwa ochie na-eche ka ọhụụ kpa anyị ihu ọkwa ọjọọ ka ekwube ndị chịrị achị na Naịjirịa ndị Igbo nọ n'isi gboo ka bịa kene kedu maka Chukwu maka Duna Nzọgwụ ọnọdụ na ọkwa ọnwụgo Igbo unu ka mụ na-ajụ echezọzie nya ka m ji wee seta ata ka m kwuke n'okwu ndị nwụrụ anwụ maka na otegwe ji ikwuwe okwu mmadụ ka nrụtụ aka ebe ndị nwụrụ anwụ na ọ bụrụ na a na-eji ọgụ be mmụọ were m ọgba agbawachi ụzọ be mmụọ mechie bụ ike mana ka mgba nkịtị enye na-agba igwe katapọtụ ka njụwa Igbo be anyị ka mgbabeke na-aba ndị ga-ewegoro kedu maka eziokwu Pius Ọkaigbo ọnọdụ n'eyi abịa na ndị dere akwụkwọ sipre na ekwensi ọnọ n'eyi ajụjụ ka mụ na-ajụ ndị Igbo gba nkịtị Chinụọrụ m ọgụ Nwachebe ọkwa ọnabago mmụọ Igbo gba nkịtị ajụjụ na-ajụ ụnụ na-ekwenye m ibe anya a sị na ọ na-abụ onye gboro esi obi ya ọkụ ndị Igbo be anyị ọnwụ mmadụ karịa ọ na-abụ onye nwe echekwa obi ka njụwa jụọ ya ka mma kedu dị ka ụmụazị ya esi mara ndị kpara ike ka njukene o nwere ajụjụ m chọrọ ka njụwa ndị dibịa nọ n'ala Igbo a na-echetakwa ma ọbụhụ onye ka njụwa ọzọ emere nwa Nsugbe anabagbuo ọzọ emere nwa Nsugbe odogwu n'ebe eze egwu egbiri ọgụcha egwu wee naba ayaka Nsugbe niile nọ nabagbuo onye ọ dị gba nkịtị Igbo bụ Igbo ka njụwa kedu dị mgbe o ya aba chọọ dịka Igbo akọrọ ya akụkọ maka na eziokwu ọ na-abụ eziokwu mbọsị ọnwụ gburu dike ndị ọchị n'aka ndị bere akwa maka na eziokwu ewepụ dike obodo ederelu ọnwụ bata ngwuru ajụ oyi ọkwa ajọ ibe ọnwụ ka mụ na-ebekwureni ka mgbadobekene o nwere ofu nwanne nwụrụ na-ewute m ewute Chief Anis onye ngana Arafel Nwosu arụ Nwosu arụsị onye ngana nwanne Ezudo na Nanka na ebe nya ma odogwu akata ka n'ọnwụgwo Igbo chehuzi ọmaka ka m bịa kene ka njụwa ụnụ ọ na-abụ onye nwa amasị obi ya ọkụ nya ka nka na-agbado a sị na ọ na-abụ egbuo dike na ọgụ na mbọchị ọgụ ama chọba dịka ọkwa ajọ ife Igbo bụ Igbo ka njụwa ajụjụ dị nwụrụ anwụ nya ka m ọ na-ajụ ke maka taa Agbo Nzekọ ọkwa ojebegbu ife ọma hụrụ nnene ka mgbawa ndị dere akwụkwọ Igbo gboo maka na ọ na-abụ ikwu dịka eyi ikwu Peter Nwana ọnọdụ na-eyi omenụkọ Peter Nwana anya dere omenụkọ Igbo ji wee kwuru akwụkwọ izizi edere na Igbo ọkwa omenụkọ Peter Nwana ọnọ na-eyi Igbo echehuchagbuo maka na anyị mewere nke be anyị nke ndị ọma bụrụ ajọ ife onye Imo bụ onye Igbo nwụrụ ọ bụrụ na o sighi Imo ọ sị na nke abụghị ndị obere ihe
mana ọ bụrụ onye ime ọsọ na-arụ eme ọkwa ajọ ife kedụzi mgbe Igbo ya eji wee jikọ ọnụ ka njụwa maka adịghị n'otu na-eme Igbo ife ọma bụrụ ajọ ife Igbo bụ Igbo ka njụkwa gị n'ajụjụ maka na ọ na-awa bịa n'oche ọbịa n'ọnụ Igbo ka njuke n'ụlọ biko ka a na-ekwu a na-eme o nwere ife nchọrọ ka njụwa prọfesọ Ezilo n'ọdịnihu ndị abụbụrụ ụzọ chọpụta mgbakọ na mwefu ọnọdịnihu ọkwụ ọnwụgwọ ka njụwa abịa na ala Igbo niile abịa na Naịjirịa ndị Ọshụn steeti pa were na prọfesọ wete ọkwa ndị Igbo ọkwa eziokwu maka na agbakọ prọfesọ nọ n'ala Igbo ọka nke nọ n'ala Yoruba ọkwa nnene mana ajụjụ nna ajụ Igbo be anyị ndị prọfesọ ndị nwụrụ anwụ ebee kapa na ọka njụwa ndị afọ bụ ndị gụrụ akwụkwọ kedu maka ndị agụghị akwụkwọ ndị na-akpọ egwu ụbọ Longo John ekwuru maka ya ọkwa 77 na-ajụgwo m ọnụ n'eyi n'ụgba nkịtị Igbo bụ Igbo ka njukene ma ya ọkpara odogwu kpara ike n'ala Igbo gboo sam ọnụ n'aka mbakwe na ọdịnihu onye gburu amasị obi ya ọkụ Igbo bụ Igbo ka njụkwa ụnụ maka na ọ na-aghọ ọgba m n'uche ọgba m n'ọnụ oselu osagba n'uche gba ogori otikwo onye nwa na-agwọ Igbo ka m bịa kene ka m gwụsị akwa ndị ọnwụ ka m bere ndịdị ndị akwa maka na ọ na-abụ onye bekarị akwa onye nwaanyị ọ dị ka ọmụ ife buru ihe ka nsi na ndị nwụrụ anwụ bata na ndị dị ndị ka nkene ndị na-akpara Igbo ike onye ka m na-ekwu Prince Engineer Atọ eze n'ukpo ọzọ Igbo ndụ ụdị ike odogwu bichiri ezi onye mmemme na-eke ọjị n'oke a sị na oya adịrị gị na mma dịkwa ndụ edesie ya ike ọ dị ka nwụrụ anwụ Emeka Ọfọ na ihe adị ndị dịkara anyịnya nka ọchọ ka o ji eme ga ọdachi ekwe n'ihe ka mgbadobe ka m were ike asịrịbe okwu esịrịbe Chief Dr. Okwuriri Eze Nwankwọ ewepụrụ ike na nka ọkpata ọzụọra ọchụrụ ọzọ na okpoto ike ọha ebe eteghete dike dị ọra mma na amasị eto dike na ụmụ ahụrụ eze afọ Igbo niile eze afọ Igbo gburugburu oya adịrịrị gị na mma dike ewepụ dike na nka eke n'ọnụ ihe adị ndị dịkara anyịnya nka ka mgbadobekwe o nwere ndị nna-eje ka mkpọba aya ka eze udo dị na nka Chief Ebere Nwosu aya ka eze udo ibe ị na-emere ụmụ ogbenye na Chukwu okike na-eneru gị anya nya ka o yi eji ogologo dị narị ike wee chọrọ anyị gị mma maka na ihe mego ụmụ ogbenye anwụsịkpọ n'ike aya ka eze udo ihe adịkata ndị dịruo na ị chọrọ ka ịdị ya ọ bụrụ na asị m kwube ịdịruo 150 years oje ha nwaanyị n'afa maka na 150 years afọ mgbe mmadụ ihe eriju ọkwa ọma bụrụ nnene o tonyere afọ na 50 oyi adịrị anyị na mma aya ka eze udo werekwa ibi na-eme gaba ndị na-enyere aka nne na-arụ ike oru mba niile mbọchị afọ eji emenya m ife ọnwa 12 dị na mkpụrụ ụbọchị 28 28 Disemba eze udo na nka foundation na makpọtụba kedu maka ụmụ nwoke kedu maka ndị arụ adịrọ ndị na-enyere aka o ya adịrịba na mma eke n'ọnụ ka nchigataba Chief Dr. Paul Ikemenike MON Odenigbo na nka aka mere White Monkey eke n'ọnụ ka m were ike akpaba ndị odogwu maka na orugbo kedu maka Chief Dr. Chike Mmadụ Eke agbala nze n'inyi odogwu ọkwa ị na-eme agbala nze de ndị bụ na-ewere mmanụ omenala dịkwa mma ndị inyi jere mba ma nataba agbala nze de onye ọhụrụ na-achọba ka o mebe nya m ife maka elisi akwalite omenala Igbo dịrị anyị mma na oyi adịrị gị na mma ka nserewe okwu eserewe Igbo na ndị nji akpọghị kwuru nne ebe a na-eji etere nkewe aka ọ dị ka ihe were ike ahụ machibe nya m okwu mana ọbịa n'uche ọbịa n'ọnụ ka mgbadobe Igbo ka m na-ajụ ụnụ o nwere ndị nọ n'ụzọ iji akpa ike nwee ndị nọ n'Igbo akpa ike ka njukene e nwere ndị nwụrụ echewuru fifo na asesịrị sọkwa ọnwụgo Chief Fedan onye isi nwa si nri wee bịa ya na nwunye ya nwụrụ anyị gba nkịtị ọ dịbazie Igbo ka njụọ ụnụ ndị Alaba ụnọ na-eme onye gboro esu obi ya ọkụ onye nyebe echekwa ụmụ ya ọkwa ajọ ife Igbo ka mbeke n'ihe ebe nwa na mbekarị akwa nwa dị ka ọ na-abịa n'isi ka mgbadobe o nwere ndị kpara ike na ala Igbo gboo ekene dịrị Chukwu ọnọdụ ebe ka njụwa kwa ndị na-eji iwe mara nwa aja agụ na nkasi ya n'oke oyi nwa aja agụ ọkwa ọnabago Igbo bụ Igbo ka njukene obele nwa ka esi eme ọ dịrị anyị na mma Opurobios Igwe Ejenga mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba